ilochilo biko rapụ zoro ka ọ na-abazi ya onye ọma zoro do agba mmanwa zoro do kenelio ịbịa bunye gọkwanụ m ofu ube n'azụ ụlaga n'ịbịa zoro mmanwụ ụlaga n'ịbịa zoro agba mmanwụ ilochilo biko rapụ zoro ka ọ na-abazi ya
gọkwanụ m ofu ube n'azụ ụlaga n'ịbịa azụgo emonwe ụlaga n'ịbịa azụgo abọ mmanwụ ilochilo biko rapụ zoro ka ọ nabasị alịyo onye ọma zoro do abọ mmanwụ azoro do abịa bunye gọkwanụ m ofu ube n'azụ ụlaga n'ịbịa azụgo emonwe ụlaga n'ịbịa azụgo abọ mmanwụ ilochilo biko rapụ zoro ka ọ nabasị ya Oye misi miyaki ezigbo nwa si bụ ugwu eje isi miyaki onyoma n'ịbịa azụgo isi miyaki n'ịbịa azụgo abọ mmanwụ ilochilo biko rapụ zoro ọ nabasị ya nna m dị Marcelo onye moga dịle mma onye ọga dịle mma ịbịa kwunye gọmọ na sọrọ emonwe ụlaga do n'ịbịa azụgo ọma mmanwụ ilochio biko rapụ zoro ọ nabasị ya oke chukwu okere eke onye ọma oke ebighị yo dịka obi ezigbo nwa si ite na nze ejenu ọ ga-adịle gị mma n'ụwa emonwe ụlaga do n'ịbịa azụgo ezigbo ụlaga do n'ịbịa azụgo abọ mmanwụ ilochio na biko rapụ zoro onye ọma zoro do ịnụkwọlịa abọ mmanwụ azoro do bunye gọkwanụ m ofu ube n'azụ ụlaga n'ịbịa azụgo emonwe ụlaga n'ịbịa azụgo abọ mmanwụ ilochilo biko rapụ zoro ka ọ nabasị ya
Marize Chukwu ezigbo nwa akụ natakasịnụ akụ agbalụ n'anwụ onye ọ ga-adịle mma iluzie kenelu m mbuze iluzie kenelu m mbuze mbuze ọrụ ukwu onye ọ ga-adịle mma onye ọma zoro dokeneliyo abọ mma nwa zoro do idọkanyọkọkwọnụ m ofu ube n'azụ ọyọlịma igbolọniche tibo kokoko igbolọniche tibo kokoko abọ mma ilochiyo biko rapụ zoro ọ na-amasị ya uju ike chukwu ezigbo nwa si aka ọkwanụ ịbịa nwunye kwụkwọnụ ofu ube sariki emonwe ụlọ ga-adọ n'ọbịa zụgo ezigbo ụlọ ga-adọ n'ịbịa zụgo nụnụ abọ mma ilochiyo na biko rapụ zoro onye ọma zoro do abọ mma nwa zoro do maka ụtalị ọbịa bunye gọkwọnụ m ofu ube azụ ụlaga n'ịbịa zụgo emonwe ụlaga n'ịbịa zụgo abọ mma nwa ilochilo biko rapụ zoro ka ọ nabasị ya onye ọma zoro do ịnụkwọlị abọ onye ọma zoro do maka ụtalị ọbịa bunye gọkwọnụ m ofu ube n'azụ ụlaga n'ịbịa zụgo emonwe ụlaga n'ịbịa zụgo abọ mma nwa ilochilo biko rapụ zoro ka ọ nabasị ya edinateje enyoga dịrị gị mma enelu m omenife na ndị ọba onye ọ ga-adịle mma omenife n'ihi ga-adị omenife asị m na ị ga-adị abọ mma nwa ilochilo biko rapụ zoro ka ọ nabasị ya kedu maka Stephen eze nwa ome mma na anị ụga onye ọma ịbịakwunye ụkwụnụ ụlaga n'ịbịa zụgo emonwe ụlaga n'ịbịa zụgo abọ mma nwa ilochilo biko rapụ zoro ka ọ nabasị ya Damian eze nwa riba onye ọma nwa riba akụnụnụ iluzie kenelu m ịda hosa na ọ ga-adị n'ụlọ mma emonwe ụlaga do n'ọbịa zụgoli igbolọniche tibo kokoko abọ mma nwa ilochiyo na biko rapụ zoro ọ nabasị ya ọdịna nwee makụ oyimuchi ya edu rekọds yo onye ọma ga-adịle gị mma ọdịna nwee makụ emonwe ụlaga do n'ịbịa zụgo oyime ụlaga do n'ịbịa zụgo ọma mma nwa ilochiyo na biko rapụ zoro ọ nabasị ya onye ọma zoro do ịnụkwọlịa abọ mma nwa zoro do maka ụtalị ọbịa bunye gọkwọnụ m ofu ube n'azụ ụlaga
nani alọ onyoma ibu amota ibu onyoma ụlaga n'ibia zụdo mmanwụ ụlaga n'ibia zụdo abamanwụ ilochilo biko rapụ zoro n'ọkụkọ netinu gbabụrụ ka egbere bụ nwa ya kanụ kama ọ bụ ka ụwa nụrụ n'onu ya o aga m ekwulu ọnụ m n'oge lụgọnụ
chukwu nụ manya n'ụwa kedu ka nwanne ya esi welezie nwanne ya maka agụ ewo chibo aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m n'oge lue egwu m ka m na-eti aga m ekwula ọnụ m ịgba m aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m n'oge lue ụmụ Igbo ka ifụ nwanyị n'anya ịdị n'otu n'ọdị mma nnụnụ ịfụnanya n'ọdị ụsọ ụmụ Igbo onye ala bụ n'ike idele ka na-emenụ nwanne ya nụ nwanne na nwanne nọ na-eleka ọnụ nne ya asịzienụ ka mụta n'ọkụnụ ọgịnị ka anyị na-ebulu onwe anyị n'ụwa ọgịnị ka anyị na-ebulu onwe anyị anya ụfụ ọ bụ ịfụnanya ka anyị ga-eji wee bụrụ ibe wedịla anyị mma egwu m ka m na-eji aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m n'oge lue aga m ekwula ọnụ m ịgba m aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m n'oge lue egwu m ka m na-eti aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m n'oge lue aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m aga m ekwula ọnụ m n'oge lue International Limited yo Chairman and Chief Executive EJTDEX Nigeria Limited yo Unyoma Semono Kadelege ma Kedelu Mr. Kosumo Sejo Igori Gwani Sunjaba Unyoma Kosumo Sasimo Kadelege Lumo izuchukwu ohirio onyomo mogo ni sunjaba asimuno ga diluno ma aga me bulano mo Chief Oke Dixon Ezeo ono nenyi na mi orukunu
Chairman Chief Executive Okay Dixon International yo International Limited yo Agame kulanu mo ogelue Ebumu kamdeti Agame kulanu mo ogelue Ebele me bueno mo makifio biepe Emele li bueno mo makifio biepe Imakona li bueno mo makifio biepe Obiekwe ne nwere nne na nna Malu polisi ola n'ugwa ụsa Okokoko awawawa Okokoko awawawa Okokoko awawawa Obiekwe ne nwere nne na nna Malu polisi ola n'ugwa ụsa Mawe jide ya Kwa isi abụkụ n'ugwa ụsa Mawe jide nụ ya Kwa isi abụkụ n'ugwa ụsa Mawe jide nụ ya Kwa isi abụkụ n'ugwa ụsa Ebele mebwe n'ụmụ Maka ifi obekwe Atalụkwanya gị nụ onye na-esi ọnwụ atalụkwanya gị yo oyimi na-ewe iwe atalụkwanya gị yo obi ekwe nwa nsọ nụ malụ polisi ọla n'ụgwọ Hausa Alolu moto kpachalụkwanya gị nọ Gị onye nọ n'obi iwe ka kpachalụkwanya gị yo Gị onye kọndọktọ kpachalụkwanya gị nọ Obi ekwe nwa nsọ nụ Ọmalụ polisi ọla n'ugwu Hausa Okokoko awawawa Okokoko awawawa Okokoko awawawa Obiekwe nwa nsọ nụ Ọmalụ polisi ọla n'ugwu Hausa Gị onye na-alụ ọlụ moto kpachalụkwanya gị yo Gị onye kọndọktọ kpachalụkwanya gị yo Gị onye na-anya ọkada kpachalụkwanya gị yo Obiekwe nwa nsọ nụ Ọmalụ polisi ọla n'ugwu Hausa Onye na-achị ọchịchị kpachalụkwanya gị yo Onye nọ n'ọchịchị yo kpachalụkwanya gị yo Onye na-enye ọlụ ngo kpachalụkwanya gị yo Obiekwe nwa nsọ nụ malụ polisi ọla n'ugwu Hausa Bawe jide ya kwa isi abụkụ n'ugwu Hausa Bawe jidenu ya kwa isi abụkụ n'ugwu Hausa Bawe jidenu ya kwa isi abụkụ n'ugwu Hausa Obiekwe nwa nsọ nụ malụ polisi ọla n'ugwu Hausa Okokoko awawawa Okokoko awawawa Okokoko awawawa Obiekwe nwa nsọ nụ malụ polisi ọla n'ugwu Hausa kpachalụkwanya gị nụ onye na-aṅụ mmanya kpachalụkwanya gị yo oyimi na-agwọ ọgwụ kpachalụkwanya gị nụ Obiekwe nwa nsọ nụ malụ polisi ọla n'ugwu Hausa onye na-eme ikpe kpachalụkwanya gị nụ onye na-achọ okwu kpachalụkwanya gị oyimi na-eme mkpọtụ kpachalụkwanya gị nụ Obiekwe nwa nsọ nụ
ọmarụ polisi ọla n'ụgwọ Awụsa ebele megbuenu mo maka ife obiekwe emeli eligbuenu mo maka ife obiekwe ịmakwa na lili eligbuenu mo maka ife obiekwe ahụ obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ọla n'ụgwọ Awụsa Ikejiani akolimo Onyoma Pisces video concert Ilusieno Canelo mo Little Johnny Onyoma Little Johnny na bateteno Oyimo Ochilozoa Tinye nonu n'ime okwu ahụ Prince Henry Tabansio Onyoma Tabansimudene Orimili nagubunya Ekenelo Oyemo tinye nonu n'okwu ahụ Prince Juju Onyemao Ọkwaka musi okwi belejenu Onyoma Kenelu mbona Bona o Kaimalifa igemenu Ebele megbuenu mo maka ife obiekwe Emeli eligbuenu mo maka ife obiekwe Alili eligbuenu mo maka ife obiekwe Obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ọla n'ụgwọ Awụsa Emeli eligbuenu mo maka ife obiekwe Alili eligbuenu mo maka ife obiekwe Alili eligbuenu mo maka ife obiekwe Obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ọla n'ụgwọ Awụsa Okokoko Awawawa Okokoko Awawawa Okokoko Awawawa Nwa nsọ nụ ọmarụ polisi ọla n'ụgwọ Awụsa ebele megbuenu mo maka ife obiekwe asị m ebele gbonu mo maka ife obiekwe nwa na-enwero nne na nna marụ polisi ụra n'ụgwọ Awụsa nwa enwero nne marụ polisi ụra n'ụgwọ Awụsa Yonye na-alụ ọlụ n'otu kpachalụkwa anya gị nụnụ Yonye kọndọktọ kpachalụkwa anya gị o Yonye na-anya ọkada kpachalụkwa anya gị o Obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ụra n'ụgwọ Awụsa Yonye na-eli olili kpachalụkwa anya gị nụnụ Onye na-aṅụ mmanya kpachalụkwa anya gị o Oyimi na-achọ okwu kpachalụkwa anya gị nụnụ Obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ụra n'ụgwọ Awụsa Okokoko Awawawa Okokoko Awawawa Okokoko Awawawa Obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ụra n'ụgwọ Awụsa Onyoma Victor Nwezoke Chairman Managing Director Geovic Rentals Onyoma Oyemo Biatinye ọnụ n'okwu ahụ Ọkwaka m Benji Chukwuka o Akụm dị na mmiri bịakenelụ Oyemo Benji o bịakene Akụm Obiekwe nwa nsọ nụ ọmarụ polisi ụra n'ụgwọ Awụsa Awe jidenu ya kpọọ isi abụkụ n'ụgwọ Awụsa Awe jidenu ya kpọọ isi abụkụ n'ụgwọ Awụsa Awe kpolonu ya kpọọ
nwa nsọ nụ ọmalụ polisi ụra n'ugwu Awụsa. Ebeleme bueno mo Makifio bien pa, Emeneli bueno mo makifio bien pa, Alileli bueno me makifio bien pa. Obiekpene nwere nne na nna Ọmalụ polisi ụra n'ugwu Awụsa. ma wee jidenu ya o Gwọọ isi abụghị n'ugwu Awụsa. ma wee jidenu ya o Gwọọ isi abụghị n'ugwu Awụsa. ma wee dọkpụrụ ya o Gwọọ isi abụghị n'ugwu Awụsa. Obiekpene nwere nne na nna Ọmalụ polisi ụra n'ugwu Awụsa. ma wee jidenu ya o Wee tinye na nga n'ugwu Awụsa. ma wee jidenu ya o Wee tinye na nga n'ugwu Awụsa. ma wee dọkpụrụ ya o Wee tinye na nga n'ugwu Awụsa. Obiekpene nwere nne na nna Ọmalụ polisi ụra n'ugwu Awụsa. okokoko Awawawa, okokoko awawawa, okokoko awawawa. Obiekpene nwere nne na nna Ọmalụ polisi ụra n'ugwu Awụsa.